Enkebanyo, good evening. I'm here. I'm first time me show you this my face. Can you hear me? Our cooker. Can watch this cereal juice eating. Okay, you can hear me. What the go juice I have heard a lot about it. But I know okay, you can hear me. I saw the video you put on how to do it with blender. I will soon watch it before I go to bed. How is your family? Ka m gaa manụ anụ m na datin na-adị mma n'ahụ. Ahụghị onye mee vidio maka ya. Thank God. Anụ m na ọ na-adị nnọọ mma n'ahụ. Kemgbe ka m na-akwadokwanụ ka m ga-esi wee ṅụọ ya. Yeah. And I'm going, if I start, I would like to try it for 7 days because the person in Korea, she kind of record it, the results, day 1, day 2, day 3 until the 7th day. Since ya na-akwado ka m ga-esi wee mere juice ahụ, but ọkọtọ karịrị. Thanks for joining me. Come, first time. First time doing live for Chineke. I'm uploading my blog. No problem. As long as I will see how you did it and I will understand. No problem. I watched the videos before going to bed. Let me just stay a little here and see if I can grow this channel. I want this channel to go faster than my normal channel, even though both of them are going slowly. But this one is far beyond, especially the watch hour. Agabe the Magamia. At least the other one, I'm close to the watch hour. This YouTube na Jawala, the task is too much, like too much. Onye were obi ya tinye ebe a n'ụwa, stress and frustration will just finish the person. Akwa iji nwanyị na-ese ya. Na small, my dear. I have 5 people here. Who are they? Can you people say something? Yeah, Akwanka. People love gist, eh? This one was onye ga-aghọta Igbo, onye na-aghọta Igbo onye ga-anọ ebe a. But I love this channel. Hey, anụkwa m ebe ala asụ okpokpo oyibo love kwa. Okay, ka anyị na-asụ oyibo, no problem. I love this Igbo channel and
I want to be more committed here than my normal channel. I want to be more committed here. I love this channel so much. Ụmụazị a, ọ na-ama aghọtakwanụ mmadụ. Nah, village girl I be now. Born and bred in the. Anyway, I don't know why. I'm not going to even just Igbo too. Anyway, mgbe anyị na-eto Igbo ka anyị na-asụ throughout. Anyị ma ndị apịakọtara ihe na klaasị maka vernacular ka ha na-akpọ ya dị n'ike ịpịa ụtarị agwụghị. Anyị ma ndị na-aga asa school toilet, sụọ field, rụọ ọrụ, mee ihe niile asịsị ibe because of vernacular. Like, it can't leave me. I'm rooted in that language. So, manage the vernacular, singing is Igbo, Jirimakia, the Dafagana, Piagi, the chief, the chief executive. My uncle said, I'm a prefect. Candidate was a Jena, never Koku. In fact, when but my father was so happy that. Oh my God! I really wish he's alive to see me now. That my language, that language that I refuse to abandon is something that gives me so much joy now. The day I started speaking English, and writing with English word, writing letters, my father was so happy. Na me pay them on very but like I just love the language Igbo dị ụtọ biko. Asụsụ enigwe Igbo atọka. So ekuzi apịagide m ihe, asagide na m toilet, sụcha ọhịa niile dị na school, bọcha ubi niile. No more punishment to give me. So she decided to make me a class prefect so that ka ndetewa ha ndị na-asụ Igbo. I'm Bruce and now I'm number one. Bruce and I'm number one. That's it. Yeah. Ha. Now we did there now. Some Bruce and I'm number one of Igbo. Hey. I na-asụ ya. Mgbe m bịadebere ha tupu Igbo, mgbe m bịazibịa move to Asaba. Ndị Asaba ada asụ Igbo. Mana ọ hụrụ mgbe maka ebiela m na East niile, ebiri m na Abia steeti, ebigo m n'Imo steeti, abigo m na Ebonyi, yawa Abakaliki. Anyị bụ ndị mba mmiri, ndị Anambra. Enugu ebe nna adịghọ so sure. So ọrụ shi iwe onye mgba ma asụtụrụ gị mgba. Ihe ọrụ shi iwe onye be ka anyị ma asụtụrụ gị ebe. Mana nke bụ eziokwu bụ na echefutuwene m ụmụ asụsụ, echefutuwene m ma Ngwa, ma Abakaliki, ma Imo steeti. Just little. Ngwa with the last place in B. So I can matu obere Ngwa so. Ashinene. I can matu obere Ngwa so. Really? Awu nwaba. Etrum naba. I like Wababa, and I like my boys in Robiago. And then they are good at that. So Abakan no way to Abakan no way to. So we need na basinto no gimazi. Na
na-awụ kpakpa ọwụ otu kezi ka ha si ekwu ya ọwụ otu ha na-eshi ekele daa maazị iwu dasi wude ntụ oge maazị na-awụ ka nka dabirikwa. Oh my God, I can't even wait to go home. Ukwu m na-egbu any mgbe ọbụla m nara ụlọ I dey go about ka ga nwetagodo n'onwe m gaa rie mmiri ntụrụkpa na akpụrụakpụ mgbam. Bye, Miss Abado. So really, wow. I've been in Aba for years. In fact, Aba ka my father anọgidekwa wee nwụọ. Ndị nna-asị mọmị mụ hapụ Aba, ọ ka bụkwa Aba kịta nna-asị hapụ Aba ọwọdụ ya nwa ka ị na-agwa. Hello, Fortune David, welcome. Please, if you don't have one another, connect. Iruka, if you don't have Fortune, connect with, if he's a woman, I believe Fortune is a lady's name. Connect with her. Fortune, if you don't have Iruka, connect with her. Daalụ nwanne m nwanyị, daalụ. Onye Igbo ka Igbo wee na-asasị n'okpukpe afọ Igbo na-abụ Fortune na David. Udo dị. Daalụ nwanne m, thanks for coming in. Ngiwa akwụkwọ Fortune. Okay. Oh, thank you so much. Thank you, Joe. So, okpọdị. Hey, echefuna m ngwa. Mgbe m na-asụ ngwa otu a n'ụwa, nna asị ị ga-eche na amụrụ m na Adaeze na nwụ onye ngwa. Thank you so much. I appreciate. Ị ga-eche si awụ m onye ngwa. So that Igbo ha ji apịa m ụtarị eme ihe niile. I just love it. And being that my grandparents told us a lot of tales, like onwe ihe na-atọ m ụtọ ka that evening time mgbe my grandmother ha ji abịa mgbe anyị na-ọkụ ụzọ. Because my father was pastor, so a na-ezigharị eziga ebe mgbe anyị na-ọkụ ụzọ anyị nọtụba anyị nso mgbe my grandparents na-abịa hakwa n'otu mgbede ọwụ na-anọrọ ọdụ akọ akụkọ. I was very little. Akụkọ a na-awụ nna akọ ya kịta anụwa ha ga-eche na ihe m mụtara ihe akọrọ m mgbe m dị 10 years ma ọ bụ ihe akọrọ m mgbe m togoro. Akụkọ ndị agwa aka akọrọ m mgbe m dị how many years? Maybe 7 or 8 years ka akọrọ m akụkọ ndị about ụmụazị full of fantasies. I was that child that was full of fantasy. All those stories, I was just imagining how the world was then and and all those things. Igbo akụkọ Igbo ehika. And mbiazi ụmụ bịakwa bịa wụrụ the same type of people. They don't sleep without good night stories. Ebe anyị nọkwanụ ndị onwe ha ebe ị ga-ahụ good night stories ndị Igbo ebe a nọ. Even ị ga-ada ahụ akwụkwọ ị gaa na library ka ịgbaziri ọ wụrụ sọsọ that is ihe bịa push them to this. I'm not library because some of them like ya nga library iwetere ha akwụkwọ ha na-agụ ma good night tales. I see other countries like many countries there which are their CDs of children's stories. Nọrọ si na prọfesọ na ebe a ndị gụrụ nwere master's degree nọrọ ya ndị nwere PhD ka na-akpọ ha gịnị nọrọ ya. What are they doing? I don't get it.
You see, okay now, my kids cannot grow with other people's story. Asekwa ha na dragon wee mee nke ọzọ, princess wee fekwa efe, nke ọzọ wee gbanie n'elu wee gbatuo. Akụkọ nke anyị atọka, akụkọ nke Igbo atọka, akụkọ ifo Igbo ọtọka. So, you see, yeah, let me start telling our own story so that the kids will not feel as if everything that happened in this world, because growing up, a na-akọrọ gị akụkọ obodo oyibo, you would think it's not in n'ọdịghị n'ụwa na ọ dị n'eluigwe. So if my children also grow like me, they would think that here is another world and there is another world. Na n'ihe niile mere n'ụwa anụwa enweghị nke mere n'ala anyị. So no, I wouldn't want that. So I decided to bring out something. I'm happy. Otu a nnọkịta almost every night ha na-akpụ ụra, ntinyere ihe were transfer ya with Bluetooth ya na-aga to the radio dị na their room. Ọ ga-akọgide ụra eburu ha na-akpọ. And when you see them telling the story themselves, ha ga-anọkọta kịta ha sị onwe ha mgbede ọma oge akụkọ. So you will see them repeating all those things that na-ekwu. Yeah, YT is a very beautiful place for documentation. Next generation to come will still come and meet it. They will still come and meet it. I say this is a good platform. Just save gide heba save cha. Nke anọghọ na your kedu mafe ya. Na your memory card juru eju. Ma ọ na your phone furu efu. O nwere one guy mụ na ya na-ekwu one day ọ kụrụ egwu. So I want to feature some of the music na ma ịkọwa akụkọ. So m bịa searchịa ihe a ya hụ na o tega aka ọ kụwara egwu. Even since 2013 I found his old song. So na-asị ya instead ọ ga-abịa mepe another YouTube bịa bido grow well na their terms and conditions kịta dịzi strict. So na ọ karịa ma na o yuzure that old account. So ya na-akọwa na ọ lọsụrụ ya. So I don't know na ọ lọsụrụ password ka na ọ lọsụrụ. Okay, how do you lost it? Because if you lost it, that means the channel will be wiped out. So just put everything here. Children will grow up one day and they will search for it. Well, our people are waking up, I think. They are beginning to ask questions. They are beginning to, train their children back to their roots, because that is what most of us miss. Like English was a big thing in my family. My younger sister, yeah, now my father was so happy. Oh, she can speak English. But the worst part of it is that anaghị agba second, anaghị agba third. First. So ma English na-asụ ma Igbo na-asụ. Akakwa m ndị a na-asụkwa sụprị mmakwa edekwa exam aka m ha mara ihe. I'm good, Grace. Thanks for coming in. Nkiru, Iruka, please connect with Grace, and Grace, please connect with Nkiru if you don't have her. So, akpọkwa result Ngozi first kwa. Hey, Wanya. You're pulling me. Thanks. Oh, that's good. So akpọkwa result na-lead. And the one also pre na class, I'm still better than them. So at the point, my father na-ere maya. Before makwụnye na-eme n'mbidokwe sụwarị oyibo ebe ọ na oyibo mbe. Hey, as well.
my God. Again, Nakoto. Yeah, thank you so much. Thanks for your encouragement. I truly appreciate. Thank you, my darling sister. Unu na-anwakwa ọtụmadị grupu anụnwa unu were dais. Ọ tọgodoro m ụtọ iche na ndị Igbo anyị nọ nnọọ wee cheta ụdị echiche ahụ. Maka ihe niile a na-akọ mgbe ọbụla sị Igbo afọ nwa n'anya, Igbo emeghọ nke ahụ, Igbo emeghọ nke ọzọ, Igbo emeghọ nke ọzọ. Ọ na-discourage a lot of people, like ndị be anyị ụfọdụ n'ime ha ga eziokwu. Onye ọbụla ịma na di m na-asị m mụnwa na m amaghị Igbo asụ, na m ama nsụ Igbo without itinye okwu oyibo. Nnecha ya sị one day ọ naghị alaiki kamera. Asịkwana m na one day na mụ na gị ya amụ aka ka anyị sụọ anya bụ Igbo, sụwa anya ọnụ ka anyị malụ otu na-asị na mụ na-asụ ngaghị etinye oyibo n'ọnụ na ntị nke di m, oche na m anaghị asụ otu o si wee chọọ. So that is just it. But ihe m na-eche ya bụ mbọsị ọ ga-ekweta the challenge, ọ ga-ekwe nnọọ ka anyị maa ya wa aka. Mma achọ ka o tinye ya ego maka na ihe mma agbagodoro nwoke a ihe mma agba ya wụ hands down. Ọkwa mgbacha ya ọ ga-ahụ ihe ọ ga-eji pụta ịntanetị. ọ chọrọ ịma m akala isi Igbo, mgbacha ya ọkpụ m ga-agba ya, ahụ ọdị mmadụ ga-agwa ya. So that is it. Yeah. Oh, one sister made that challenge on asụ Igbo. It was fun, not enough. Even if not Igbo ekwechaghị ya ọsụsụ. Even if not Igbo ekwechaghị ya ọsụsụ, but I enjoyed that video. Ka o si na-amụ onwe ya aka ka ọ sụọ Igbo. So that video, I find it so interesting, and I would like to recreate something like that. Onye Igbo ọwụna ọ dị akọ anyị ga na-etinye ya ego wee maka anyị n'ite ime ego. So achọrọ m ndị mmeji eli mgbasa ọbụla mmadụ dịbụ kwetere na ọ ga-eme ya wụ chalenji, ọ ya ekwetegodi na ọ ga-etinye ya ego. Otu Igbo ọkwụọ 50 krono maọbụ ka anyị bido n'obere ka ọ kwụọ 20. By the time ọ sụrụ sụọ enwere m ike at the end of the day nweta 200 nọrọkwala ebe ahụ. Ọ wụrụkwala millionaire indirectly. Yeah, she did well. I love that her video. It was just fun. So enwere video ị ga-ekiriche like ekwe gaga kiri ọzọ. He will agree. Ihe o jibeghị uche ime agree na ọ naghị like ọ chọghị ihe vidio. Anya ka o jibeghị uche ime agree. He will agree because na ọ na-eche na mụ na m anaghị asụ Igbo. Sometimes mmecha ọ bụ ike na-ekwu okwu n'ụlọ akịta anụwa, m nwere ike na-ekwu ya na-etinye oyibo ma na-etinye asụsụ oyibo asụsụ obodo a. Mana nchi ibido na ebe akịta lebise na achọrọ ịkọ akụkọ ụwa na achọrọ m ịgụ news, gụọ ya kọwa ya nkọtụ mbido n'isi nkọtụgide ruo ebe ọ kwụsịrị. Nke amamihe m na-eme. Mana ahụ na ọka mụ na gị na-akpa nkata na-ekwukọrịta okwu, enwere m ike na-ekwu na-atụnye nwa obere oyibo, nwa obere otu na abụọ na atọ wee na-ekwu ya. Mana ọ bụkwa nke na isi m ngozi ngwa ama m na ebe anụnwa na-emekịta nọ ihe Igbo ka ọ bụ, anyị asụbị anụ sụọ ya sụtụ ya ọnụ anyị. So maka nke ahụ chezie na
na mmansu Igbo sụrụ ya na-aga. Ọ na-adịkwa surprise ma ntinye vidio na-ene ya ọ na-blush ma ọwụkwa ndị oyibo. Ọ ga-adị ya so ị na-asụcha ụdị Igbo a, ị na-asụcha nnọọ, ị na-asụcha ụdị Igbo a. And mbịakwa n'Igbo, mụ na my mother na-ekwu kịta anụwa ntụgharịa sụwa nnọọ ọnụ be anyị, sụba ana mụọ asụchachicha anya. Mụ na my mom na-drop phone, onye ọzọ kpọọ m ntụgharịkwa dị asụsụ sụba general Igbo. Ọ hụrụ mgbe nka na-asụtatụ dị ngwa, iwuru onye be ka anyị gị kwuo m na phone, anyị asụmanụ ngwa na ahụ kpamụlechi eme. Ahụ kpamụlechi eme gị na-echezi si ọwụ gịnị ka o mega. Ọwụ gịnị ka o mega. Emi biko hapụ m aka. Ike gwụrụ. Nne daalụ, thanks for being here. M ga-aba silent very soon ka m gaga kirie fim ndị etinyere na Chieje na echi wụ ọrụ. Daalụ, I truly appreciate. Dubai Maria, welcome. Thanks for joining. Dubia. So I will be on silent. If you're here, please connect with one another. Okay. Ka njeje lụọ n'ọlụ dịla anyị maka na chi na-eji ka ọ dị n'ụgbọ ọzọ. Igbo bụ sọ mma ka emesịa, mana apụbabekwa m. Ọ bụrụ na onweghị iji fonu gị na-eme, just na-eple ime ebe a ka njeje eme ihe ọzọ ka mma ma ọkụ ọ na-enwu. Okay. So I will never leave you unless you bless me. I will never let you go unless you do something. Nne m gwanụ ka njeje kirie vidio maka ike ka esi adọ. Let me stream silently. I need your miracle. Until will be testimony. Set down the window,